Jesus, I can deny no way. Jesus, iperem dinala. What have you not done for me, oh Lord? I'm grateful. What have you not done for me, oh Lord? I'm grateful. What have you not done for me? What have you not done for me? I cannot imagine all you went through just for me. What have you not done for me? Where would I be without you? Where would I be without you? Where would I be without you? There's no me without you. Where would I be without you? Where would I be without you? Where would I be without you? There's no me without you. Jesus, I can't deny it. Jesus, iperem dinala. Jesus, I can't deny it. Jesus, iperem dinala. I can't deny it. I can't deny it. For all you have done for me. Iperem dinala. What have you not done? What have you not done? Yeah. What have you not done? What have you not done for me? I cannot imagine all you went through just for me. Ooh. What have you not done for me? My own strength failed me. Friends and families turned their back at me. Lord, you stood by me. You never let me down. My own strength failed me. Friends and families turned their back at me. Lord, you stood by me. You never let me down. Jesus, I can't deny you. Jesus, Iperem dinala. iperem dinala. For all you have done for me, Jesus. Everything is incomplete without you. Life makes no sense without you. Iperem dinala. Imagine me living life without you. Everything is incomplete without you. Life makes no sense without you. Iperem dinala. My own strength failed me. Friends and family turned their back on me. Lord, you stood by me.
you never let me down. My own strength failed me. Friends and families turned your back on me. Lord, you saw my need. You never let me down. Come today. For all you have done for me. No. I must say, Mato Yibo. Ah, Odo. Omo George Okesi. Igwe 104. I never know bit data. So that it can Leonardo. Can never night. So over the marry of Mofma. I able to give enough for the skies were make or the ma. The moon. Yeah. Again, my birthday today. Yes. In my birthday, we arrow plus minus. And I say, my father is plus 1 this year. Plus 1 this year. So wish him long life, more years in future. In Jesus' name. Amen. Yes. Amen. Okay. Amen. Yeah. Ọzọ ekene gị biko ọ ga-amasị anyị ka amata onye ịbụ yes gwa ya onye ịbụ onye ịbụ Ọkwa nke nna ọkwa ihe nna kwuru ọkwa nke nna ekwekwara ihe nna kwuru ọ baa uru ọ bụ nna bụ enyi biko ụbọchị nketa darụma dịka onye ụmụ na-eme dị kedu ka obi si wee dịrị gị oge mbepụrụ na pụrụ ekelere Chukwu amaghị na Chukwu ya Chukwu emere emekpọ nkụ Chukwu na-eme aka mbere awa ihe mma Chukwu bụ nso n'azụ ka Chukwu so nwa akwụkwọ ma akwụkwọ ọzọkwa m jere na Chukwu mekọ onye nwere mmekọ ọ bụ ọmụ na-eme chaa chaa ndị ekpere na-ekpere isi ụmụaka anụma na-emeghị nye mma n'ụbọchị nketa taa enyere ha ngozi na-ana oge na-ebido ha aka n'isi nye ngozi onye nke agwa Chukwu ọnụ mmadụ nke masị ya mere ya mere ya mere ọ maara ihe ọ na-emere m na mme gaghị ya nyedekwa mmadụ n'ụwa ya megbori ha nyedekwa ndị ọdụ n'ụwa ya wụfugbori ya ana m anya site n'aha ya bụ nna Jizọs Kristi onye nwe m amen chikpekọle na Jizọs Kraịst bụ onye nwe anyị deme onye nwe m deme ekene gị
ma ekene gị ndị enyi igwe igwe anyị na nye na-emere ụbọchị nke tata ihe nwere ike ikwu na ya bụ na ana m eji ihe a na-eme wee na-enye ego na ndụmọdụ na anaghị eri ego n'ọnụ chukwu ekwe nna Grace mere nna ihe o ji wee mụta ya maka ofuge nna ya ahụ onye ọma napụta ha n'elu ụwa mana chukwu ekwe Grace nna dịrị ogologo ndụ mere ya nwa m mekwere nna m mere ya nna na ndụ narị ọ bụ nso na oriri n'ọnwụ n'oge na-eri rie na ndụ nna ya ahụ na ivu ya n'obi so ọ na-adị mma imere ọgara onye jiwe mana ọ mụtara nwa so ekelere m onye mekwere nna ya ụmụaka ihe emere ya ma ekele gị nne ihe agwa anyị nye a na-eme n'ụbọchị nke obi nna gị ihe nna gwa bụ na o juru m aghara taa iji maka birthday my father na-eme taa because nọ ihe aghara ka ọ bụ anyị nọrọ mụ na ụmụ nwanne m sị na ọ dịghị izi ihe to ye nna anyị ahụ siri ya ike ọ bụrụ na anyị ka na-eme ọ na Chukwu anyị n'anya nke nọ na grace of God so I'm very happy wasị ka anyị mee celebration of our father ihe ndị bụ na-akpọ birthday eji ikenekwe Chukwu si Chukwu biko ya jisikwa ike yekwuo nna m ndụ ihe na-ewiche bụ 120 years if no be never about 120 years so that must Chukwu must only 120 years then go echi it is em go eta isi ka ha na-eme ze be ni na-eme taa bụ na ndị niile bịara njem anụwa ha ejizi ihe nwanna ha ga-amụta ezigbo ihe na mmemme nke anyị na-eme taa and birthday nke na-eme taa ọ bụghị the last birthday anyị ga na-akọtụ nkwenye megoro birthday na aha kwụrụ aha emere birthday iji kene Chineke na n'ihe o mere anyị so I'm very happy n'ihe na-eme taa ọ ga jisi na anyị gbufere nwanna ma eji kene Chukwu ekene n'ihe o mere anyị thank you bata afa gị afa m bụ ọzọ Nnabeyi nna m chiri m ọzọ chichere m ọzọ si nwere free agwọ nkọbọ so Okechukwu Okechi bịara afọ na-etu m na Ondo steeti m nọ bụ ọzọ Nnabeyi ya ya adị. So I appreciate God and I continue praising God and my prayer for the family, my prayer is God is going to protect us in the name of Jesus. My prayer again is we shall not die in the name of Jesus. Our Father will reach 120 years in the name of Jesus. Our mothers will reach 120 years in the name of Jesus. We shall never bury any premature death in the name of Jesus. Amen. We shall live long one by one in the name of Jesus. We shall see our great-great-grandchildren in the name of Jesus. No weapon fashioned against us shall prosper in the name of Jesus. And I pray today, may heaven confirm my prayer in the name of Jesus. May the Lord Almighty God bless us one by one. For in Jesus' name I pray. My prayer also, people that came here today, they will come in peace and go back in peace in the name of Jesus. Amen. They will not go in pieces in the name of Jesus. Amen.
Ihe akụ akụ na ihe wewe shall be our portion in Jesus' name. Amen. As we follow me celebrating my fellow baby today, celebration can never drive for your family member in the name of Jesus. Amen. As we come, as we wait today, and rejoice with me. Rejoice can never depart from your family in the name of Jesus. Amen. My father, Ozobodo Birthday, I wish you happy birthday. 120 shall be your portion in the name of Jesus. We shall see your great children in the name of Jesus. I was very happy because it is not easy to have a father. Many people have periods, but there's no opportunity. But you have opportunity today to have a father like you. I appreciate you. May your day be long, sir. For in Jesus' name, precious, I pray. You may win. You may win. You may win. You may appreciate me again.
Jesus. Before the last number, the last word, S, for the court of down. I got what I can add. That's the born of Jesus. But anyone can put it out in a job. But you're not church. J. A. S. U. All right, you go. All right, you go now. All the other Papa na ibewa. Papa na ibewa. maka anyị nwere odogwu na ndị emegbu o ekwe anyị na-anọkwa ebe a maka ndị ala ha jiri egbuche egbuche ekwe taa maka ndị ma na odogwu ada akakara ego na agba ata maka anyị ma ya iwe ịkwesị kwasị ọlụ na ọma ha arụ nke ọrụ chekwa na asị je chiri ehe rie onye ka akọrọ
Thank you.
nwanne anyị ekene gị nnọọ biko ụbọchị nke taata nwa anyị fụrụ ka Igbo na ụmụ na-agbakọ n'ezinụlọ be nna gị wee na-asị ọ gịnị na-eme ihe na-eme ụbọchị taata bụ ụbọchị 2nd n'ọnwa ọfụ Jenụwarị 2022 bụ ndị ezinụlọ Ozobodo Okeshi Ozobodo Adịegwu na-eme nna ha birthday ncheta maka ịgba afọ nke nna ha gbara wee na-asị Chineke nna ka Chineke dokwuo ya mụọ years na nke ọ dara adị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. So anyị na-enwe obi anyị tata n'ihi na nna anyị dị nne anyị dị. Ọ nwere ọgbọ m anaghị agụta ya ọnụ, ọgbọ m na-ewere ozi nne na-ewere ozi nna. N'ụbọchị nke tata Chineke mara amara nye grace to my parents, my father and my mother ha wee dịrị ndụ n'ụbọchị nke tata wee sị na a ga-eji ụbọchị tata wee mere ha mbọchị ilote ahụ onye ha gbara wee mere ha beti ihe na ndị ọnụ oyibo na-akpọ birthday ka ha gosikwazi ha na ịhụnanya nke Chukwu hụ ha na ihe tinyekwara aka wee hụ ha n'anya otu aka ahụ aka Chineke wee mekwa ebere jiri amara ya n'obi ebere wee tapụkwara ha ahụ one aha ọzọ na one ha ga-anọ ka ha wee duola anyị ogologo ndụ na ahụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. ọ ya amasị anyị ka ị kọwara anyị onye ịbụ and na-abịa na famili apart from afa gị na ife ịbụgasị na famili anụma ife ịbụ. Eji m ohere a wee na-akọwara ọha na eze onye m bụ na famili a. Mụwa bụ George Chukwuemeka Okechi nke na-akpọ Igwe Akụfebe 1 n'Ore, Ondo steeti. Ọmụwa bụ nwa Ozobodo Okechi nke mbụ na nwoke na nwaanyị izizi nke ọnụ maka na ọ na-anụ nwaanyị ịtọ ka nwaanyị izizi ọ nụrụ nwoke nke izizi nke mbụ na nwoke otu nne otu na nna wee na-asị na ere m ayo Chineke ka ọ nyere m aka ka m nwee ike chịkọtakwu ezinụlọ a n'oge mpe anyị ga-anọcha were gawa ka Chukwu nyere m aka ka m nlezie aha ya dịtụ na oyibo na-akpọ ezinụlọ anyị a prodigal family, ya dị family gbasara agbasa. So nke Igbo a mụrụ nke ịtọ mụrụ anọgba bụ onye nke izi bụ nwoke ya na-akpọ diọkpara nna ya. So ana m ayọ ọha na eze ka Chukwu nyere anyị aka ekwezi m ụwa aka ka ihe niile wee gazie n'ahịa ya dịka etu o si agazi ugbu a kapụ iwe ihe ọzọ dị njọ kpatara n'oge dị n'iru kama onye adịkwa jọpụtara oge ka ọ na-adị mma na-abawanye ka na-asị na kụlọ nkịta bụ ihe dụwara mma kịta n'iru a ka ihe dụwara mma karịa mgbe ochie ndị anyị ka nna ekwe na Jizọs meziri ya anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ma anyị ekene gị ọ ya amasị anyị ka amata onye Igbo. Ọ bụ Chukwu Okechi ọzọ na beyi na Ondo. So taa bụ birthday my father. So obi dị m aghọrị very well na anyị na-emepa na eme birthday taa ọ ihe ọgụ ka ọ bụ. So I'm very happy.
kedu ekpere ị na-ekpe n'isi nna gị na-emere birthday tata? ebe na-ekpere n'isi nna m bụ na nna Chineke nna ka onye egwuregwu nna isi ike at least ka o ruo 120 years duhe na akwụkwọ nsọ dere ede na ya eruo 120 years so mgbe o ruru 120 years ọ gakwu echi ya anyị mee pati ama mba akwasị na ọhụrụ ọ pati ka ga-eme that day so na ọwa ya awụ awụ anyị bịa bịa n'ụwa anyị anakwa so mekpe na use my phone no eruo 20 n'isi ezinụlọ na onwe ya kedu ekpere ị na-ekpe n'isi ụmụ nwanne gị na unu ncha niile? ebe na-ekpebe ogologo nna isi ike ihe aka aka na ihe ewe ewe a na-ewichi ụmụ nwanne niile ma relative like ndị anọ n'ebe a na-abụ m nwanne m abụbụ mbifọ na nwere nwanne nọ ogologo olu ọ na-abụ mbata so obi dị marị so ị na-arụ ihe ndo ịgwa ejin nwoke okirikpa na-enwere nwanne na ogologo I think iji bụ onye ogologo abi so I'm very very happy na ekpere ụmụ nwanne niile mpaka ma ọbụla ebe ọbụla ha si bịa ogologo na isi ike ha ya aka nka because na nne nna anyị ha na-adị ndị ndị be anyị na-ahawo ike all from 120 upward so my prayer bụ the whole people bụ my relative ha ncha niile ya eruo 120 n'aha Jizọs. Ndịkwana nye etiri gị ọzọ? Ọzọ na beyi na Ondo. Ọzọ na beyi ekene gị. Ma ọ dị eme na biko ọ amasị m na anyị ka amata onye bụ nna anyị ukwu. Ikechukwu nwa dị mkpa. N'ụbọchị nke tata na nwa ị bịara mgbagbu ndị nyebuteghị mgbagbu? Nyebute mgbagbu dị si na birthday na-emetụbe. So obi dị m aṅụrị ọ ife ọṅụ ka ọ na mmadụ ga-emere nna ya birthday. Onwe ndị ama nna wede na ha wuru oge mana onye nọ ndụ nna ya nọrọ ihe ọma ka ọ gịnwa bụ onye kedu ife jikọgo na ezinụlọ anụnwa? Ezinụlọ anụnwa all from my mother's side so abụ nwanne onye mere dị mmanụ bịara be anyị ya si ka anyị bịa so onye mere anyị bịa ụbọchị gị taa. Thanks for coming. Nna ya ekene gị. Ndewo sir. Biko ọ ya amasị m ka anyị mata onye bụ. Abụ m Mrs. Ozobodo. Ụbọchị nke tata anụnwa anyị nọ n'ezinụlọ unu ọ ya amasịkwa na anyị ka ịkọwara anyị ọ gịnị na-eme briefly? Ọ nna m na-eme birthday ya n'ụbọchị taa. Nna gị na-eme birthday ka obi si wee dịrị gị dịka ya nna ya na-eme birthday? Obi dị m ụtọ, obi dị m naanị aṅụrị na nna m na-eme birthday ya n'ụbọchị taa na ahụ isi ike ka o mere ka ụmụ ya niile gbakọ ọnụ ịbịa nye Chineke ekele n'isi ya na ndụ o nyere ya rute n'ụbọchị tata wee na-ayọkwanụ Chukwu na birthday anụnwa nna anyị mere tata ka ọ wetara ezinụlọ anyị ịdị n'otu na ọganihu n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Nne na-ajụ papa anyị ekene gị biko ọ ya amasị anyị ka amata onye Igbo ndị agha gị. Aha m bụ Ozobodo Birthday. Ozobodo Birthday. Ozobodo ụbọchị nke tata anyị ọkụma anyị na-agbakọtabeghị wee na-asọ ọgụrụ na-eme. A na-eme m birthday. Oke a na-emere gị birthday. Oke ụbọchị nke tata anụ a na-emere gị birthday ndị ka o budisiri. Okay. Ndị ga na-ekpere ire eme n'isi ụmụaka gị nwa na-emere gị birthday. Chukwu maara ihe dị mma. Chukwu mere ha ihe dị mma. Eti asị mere m ihe dị mma. Ka ibere ka ọ ya ele n'aha Jizọs. Yes.
onye ọbụla soro nke na-ewetu mmadụ niile ezekwa ya ekele ekele chukwu mụ na anyị baya Yes, aghọtago m ife ikwu. Anyị kenere gị ọfụma ọfụma. Anyị sị na Chineke edobe gị ogologo ndụ na ahụ isi ike na ụmụaka ga na-enete gị anya na Chineke edobe ha na-enete gị anya ọfụma ọfụma. Ịnwa na onwe ha dụọlụ ogologo ndụ na ahụ isi ike n'aha Jizọs. Amen. Deme. Amaro, the woody way, and I don't